Whether you like them or you no like them, Araga one if I not real man or did he see? Araga one Igbo1, I told him man. Araga one I want you marry when I die. Araga one Una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngomanya. Umu woke chagoranya, they go di manya. I get friend wey come from Ghana. This morning the guy go smoke marijuana. Enjoy ya ebosi. Osim baka ya da ya na ibu e Nigeriana. Hey, nkabu isi mbaka ozoketa agwo mmadu ka mpataka. Everybody bikono, were ya nwayo because all the kwaka all of us don shayo. Everybody run, get up, everybody scatter. Whether me bon wa kuko, mobu onya here, tata, araga wandiara. Araga wandiara. Ugbu a unu hụrụ m, esi m n'ebe nke a na-akpọ asịrị wee na-apụta. Asịkwa m ka nje gazụkọta ife nje nekọta onwe m anya wee na-ahazi onwe m ka m wee na-amasị. Ọ ya ụmụ agbọghọ ibe m fụkwa m ka m sorokwa n'ife a na-ahụ. Onyinye unu na-akwado inu ugbu a bụ ihe gbasara asịrị. O jupụtara na asịrị. N'ime ebe a unu ga-afụ ife ụmụ nwaanyị na-eme, otu ha si eji onwe ha wee na-asịtọsị wee na-akọtọsị, asịrị gbago asịrị gbada, a na-akọ ife na-enweghị isi. Nya ihe na-achọ igwu unu kịta ka unu jisie ike hazie onwe unu ọfụma, maka na ya bụ egwu abụrụkwa egwu ụmụazị, maka na ife unu ga-amụta na ya orikekwe o bukwara ibu. Ngwa mma bịa nawa mana asịkwara na nsị lekwa aka m abụ m ọ dịrọkwa biko o ngwa ọ dị onye asịrị ị ka na-asịrị too. Mba. Veronica. Hey. Kesi ni me nu na lotazi osiso ka. Ipata osiso. Nne ọ dịkwa egwu. Ụka nka ụkọchukwu akakazi ya. Kakata ụka. Nne ọkwa si na ogologo okwu adịrọ n'ụka mgbe. Ọ kakazi nke ahụ. Ọ ya mezunu ji wee n'ọdụ. Nne ihe ọzọ mekwa anụ. O sochakwa wee gbu m oge. Asịrị tepụrụ taa. Asịrị kwa. Asịrị. Gịnị ka asịrị wee sipụta na ndụ? Ọkwa otu nwa agbọghọ nọ n'otu ndị okwu anyị. Ha wee jiri onye isi ndị okwu anyị wee sịa. Nna akwụkwọ n'ihu nwaanyị.
Igbo no si onye isi ukwu anyị. Asị ihe ọ na-alụ ịgapụ ụmụ nwaanyị ndị agbara ọkụ na ọzọkọ. N'ọdị na go ịtọ na ya na ha ekwochasị ụmụ nwaanyị na Chineke gwekwara anyị ọjọọ. Kụrụtụ ụdị asịrị a ga-esi abata na ebe unu nọ na-ekwu ukwe. Ihe nke a dịkwa Ndị otu ama ama n'elu onwe obodo na-ama unu n'okwu unu. egwu. Anyị na-ebu n'elu okwu. Kedu nwatakịrị butedịrị ịgba asịrị a? Nne, ka ị na-ajụ nwatakịrị ya amakwana ya na nkọwa ya amaghị ya. Ya mara ya ogologo nwa agbọghọ ọ dị nnọọ ezigbote ọcha. Ma Ọ dị ka fa bi na mfe obodo nke ya. ụkọchukwu ọmakwa maka ya. Nne ọhụrụ gị ya ejegwa onye isi ndị ụlọ ụka a na-akụ ihe ha maka ọ bụ ya ka anyị jisi ka anyị kpuchie ya n'ime otu anyị ka anyị lee ya ka ihe ụdị ihe a dị mma ka agwụ ya. Ụdị ihe a dị mma ka agwụ ya. Ahapụ ụdị ihe ọ na-eme. Ọ na-aga na-eme. Ọ dị mma na a gwara ụkọchukwu ihe na-eme. Ọ dịghị mma ma ọ bụrụ na ihe na-agwa m eziokwu. Dịrị ka m gwazie gị. Ya wụrụ nọọ otu akụ nsi kpaa agwa ebe ahụ. Ị ga-ahapụ ya. Chọọ otu ọzọ ị ga-abanye. Maka na achọọ m ihe ga-emebi aha ezinụlọ m. O mebikwuo aha gị nwa. Maka na ị na-aga ikwu ukwe. isiokwu agwakwa mfe ahụ na nne m nụ ya na nne m nụkwa ụdị ha n'aka ma kama nne o nwere ihe nchọtụrụ ịkọlụ gị mee taa ihe mụ Vero ji anya mfu ka nsi ụka lọta taa anya mfụkwa ntị m tata anya mfụrụ ntị m wee me mbido akwa ọkwa ime oyi gị nwaanyị anyị nke afọ nwa ya Okechukwu kasị ebe eji nke ala na ha nna azọ ọkwa nwa amaghị m na nwa ahụ ezigbote aka nne mgbe na-alọta taa wee pụta na ukwu mangoro ni ụzọ isi ime ogwe na isi ụka na-agbagote nne na ya ka m palị ya wee paa anya na ofu obele nwa o wee gụgbado ya n'ukwu mangoro ni ifu nwa nwa amankali arọ na ọ dị amankali 14 mfụ ha tie amamihe a na-eme o wee nọ nwunye ha wee na-eme ihe ole osusu o jiri ya ka ebulie ọpịa ya nke ọpịa ya hapụ ya anya mgbe ka mpa ha mgbe ebunye n'onu ka ama na m afụgo ha akụja na-ele ekpokpomokwu atụpụrụ m pim na-agala nwa na-ele ha na-ekwuri m obi lekwa gafu na abụọ ọ mụrụ na ọkpa na-aga walawala na anya na-aga walawala afụgo ndị na-azụ ọkwa nwa nwa azụ dịkwa ka igwe ibu nwaanyị azụ ya azụ ọ na ihe akpọ na maka echekwa m ezigbote akụkọ ka ị chọrọ ịkọrọ. Ọ na-atụ gị n'anya? Ọ tụrụ n'anya. Okechukwu obere nwa nne ya ga na-eso ya na-agagharị na ọ na-eme na nke ebe ọ na-aga. Nke a gbasara anyị ọsọ ya ga-asụsụ ngwụrụ ọnụ ọwa agwọ ọnụ ọ gbasa anyị ọha maka ọ gbasara ihu na n'obodo anyị amụtara m ihe m mụtara dị n'ọnụnụ amụtara n'ọnụnụ achọ m ebepụta m na nne ya nụgoro m ihe ama m na maka na ọnwa ego nwaanyị ka iji ekwuzili otu a nsogbu adịrọ ngwana Vero afọ ọzọkwa nwazi ihe mfu maka nsịkịta asị na maasị onye asịrị ị ka na-asịrị tọọ onye asịrị ị ka na-asịrị tọọ onye asịrị ị ka na-asịrị tọọ isigidekwa isi tọsi onwe gị ndewo nwa m Okechukwu mama nke iwu gị dị otu akwa ọ gịnị mere ka Veronica nwa gị nwaanyị mama gwa m ọ gịnị mere ka ihe o mere gị Veronica nwa m anọ ya ọ pụrụ apụ kemgbe ụtụtụ ka ya ga hụ enyi ya nwaanyị chacha mama enwere mme Veronica na-akpasị m iwe
Veronica pụta wela afa m na-asị tọgharị na ọsọ onye nke ọsọ onye nke ọsọ onye nke a. O jekwuru si Adanna si ya ma ihe mma bụ eziokwu ma ihe mma bụ asị. Mama, Adanna jụrụ eju. Adanna ọnwado onye mama ọ dị mma. M ga-egbukwa Veronica. M ga-egbukwa Veronica. A na-agwa ntị ma ntị anụghị mgbe ị ga-egburu isi egburu ntị. Na-enwe Okechukwu iwe otu ji na-akpọ dị akwa. Ya wụkwala na Veronica galaga gwa Adanna ihe ahụ ọhụrụ. Ihe nke egbu n'obodo a, nke egbu. Onye asịrị, ị ka na-asịrị tọọ. Onye asịrị, ị ka na-asịrị tọọ. Onye asịrị, ị ka na-asịrị tọọ. Isi gị na-esiri ya, isi gị na-esiri Dani. Nwa keki ime. Adu kwa mbo, Dani ote kwara. Oga ya mmekele o. Dani. Dani, enyi m nwanyị, Vero. Nne keki ime. Adi mama. Hey, Dani. Obi dị m ụtọ ịmata gị. Obi dị m ụtọ. Dani, Dani, who batazi? I don't want more. I just use guy just feeling Enne, que bonito. Esse cara. Dani aí agora. Gbasara Okechukwu nwa m na ebe Adanna nọ. Ije nọ nye nwanyị. Akwụghị m otu m si na-ele gị. Ihe nke a jụrụ m ọnụ. Ukwu emekwukwu. Ama m na Veronica nwee ike ime ndị ya. Nwa amaghị m ihe bara nwa ahụ n'isi. Enwe m ike ịkọta m. Eziokwu enyi m nwanyị. Ọ ya mere m ji na-arịọ gị ka ịrịọrọ m Okechukwu ka ime ka obi ya jụọ oyi. Biko, maka mgbe ọ gbatara n'ezinụlọ anyị n'ụtụtụ a, ụjọ tụrụ m. Ma mụ na anyị ga-amara ihe ga-eme. M ga-ama ihe m ga-eme maka enyi m na gị na iwere isi. Vero, na Daniel ugodo n'udo. Mie bụ na ma ọ bụ Daniel ugodo. Onwe ebe eru n'ịta anụ nchi a. Ka amam ewu ko nchi ka na-atara nke a. Isi ma na-ayasasị ya yasa. Ọ gịnị na-emekwa Vero? Nke a na-ekwu ị na-ese ihe ọ na-atọ gị otu o si atọ ma ọ gịnị? Tọdụ nne otu o si atọ onye. Na ọ gịnị? Nne, nye anyị na-achọ ịgwa m na ị mara na Daniel na-achụ nwanyị. Daniel. Hey! Daniel nke mma. Eruchara. Ọ bụ nnọọ ma nke asa ndị pụtara. Daniel abụọ ọchụ. Daniel bụ ọkwa aka ụmụ nwaanyị. Ịma na ịbịa. Okwu ọgbọ. Ọ dịghị ka ị na-ekwu ka ị kọwa ka ị na-asị. Ọkwa nsịkwa kịta asị na nsị. Nsịkwa kịta asị na nsị. Gwongwo ka ị na-asị. Ka nkọ ọnụ gị. Ọkwa mbọsị ndị aka na-eje n'ụka. Ofe ụgbọala ka o bu nụ. Wee yọgide m si mbata na moto. Nne echele ka nye gị onunu. Ọ gịnị ka ị na-agwa m ife a? Ka ọ na-asụkwara m ọkpa ebe ọ na-achụ m. Daniel. Na-achụ m si m bata na moto. Daniel nke a mma. Nne ịma na onye mgbe ịma na nwaanyị abanyerela onye nna mara moto si na nsikwa na eje ebe. Ị na-agwa m eziokwu? Nne nna akọlụ gị na-anụ n'ihe nne kwunu. Mbọsị anwa njụ ọchụgide m. Daniel. Ọchụgide m. Daniel. Ịma ihe kpata nji agwa gị ihe ahụ. Ọ bụgodu mgbe anyị nọ mmadụ. Onwere onye nọ
ụlọ akwụkwọ ji ịchụ nwaanyị nwara ya Daniel. Ana m agwa gị agwa na mmadụ. Daniel abụghị mmadụ nwaanyị. Chaa. Agbataghị m ihe ị na-ekwu. Okwu agbagwoju m anya. Nne hapụ okwu. Ngwa gị ụdị ha si ihe ha na-alụ. Nne muchi ma jisi ike ebe ọ na ha fụ nwaanyị. Daniel. Ị na-agwa m eziokwu. Nne biko rapụ okwu. Ofu okwu ahụ ka ọ na-ekwu. Ọ bịa ịfụ nwanne ya nwoke. Ị na-ekwu eziokwu. So ya bụ ihe ọ na-alụ n'obodo a ka m gwakwa gị. Ị na-aga ị na-akpa. Ị mara ihe ile. Hapụ okwu nne biko ka anyị. Obodo a na-akpa. Nwoke abụghị ya o. Veronica. Nne. Nọrọ ọdụ. Iru ga-emebikazi ka Veronica nọrọ ọdụ. Ekezi ụdị mba anyị na-aba kọtọkazi iru ka onye fụlụ mmọnwụ n'afọ. Onwe ihe mere na onwe ya gbasara Veronica, ka ị ga-aga gwa Adanna na Okechukwu na-eme. O sụkwakwa na ọzọ. Ọ fịagokwa ọzọ. Nne ka onye asị gị na si na Okechukwu na-eme gịnị? Ha asịwakwa na Verosi. Okechukwu bịara ebe a na-aba mba na-ajụ ese gị. Si na chọrọ ịhụ gị nke taa na nke echi. Nsị na ịnọ ya. Mmanwụ na ya ahụ gị na-emecha gị ihe a ga-eme gị. Ọnụ agaghị ekwute. Ya wuru ụta mụ na nne ya wee nsị ka gaga jụta ihe na-enweghị iwe. Rụzie ebe anyị ya na-agwa m na onweghị ịgwagasịrị Adanna. Gwakwuo na ọ na-achụ nwaanyị. Veronica, mkpọrọ gị ugboro ole? Ị mara m gwara gị agwa. Ozugbo nne biko. Ozugbo. Etizina mkpu. Na Okechukwu si gịnị? Ka ụdị okwu dị ha anụ ha na-akọ. Otego nna agwa gị nne n'obodo a na-akọba ese. Ya wụ okwu ndị nkọgheri ndị agafu. Agwara gị na onye nwa bụ agafu. Onye ọ fụrụ usoro. Ọkwa ngwa gị ihe mee na mgbada ime ogwe mbọsị nna. Mana o nwere ihe mgbala Adanna. Ọsọ m na-afụ ya. Ịma na ọ na-eme ihe niile ọ na-ezuzugharị n'obodo a. Ndị obodo ọzọ ga-afụkwa ya ha afụkwa ya ha eje kọkwala Adanna. Ọ na-ewegharị iwe na nwere isi ka ọ na-abịa ebe anụnwa na-etigagharị. Ọ kala ichele m ka nnata na nụkwa m okwu. Nne agwago gị na o nwere ihe ngwale ya Okechukwu nke nji agwa Adanna. Chineke nsị ka m bịa mata na ma ọ eziokwu na ị gwara Adanna na Okechukwu na-achụ nwa. Nne ọ bụrụ eziokwu egezi na ntị asịrị. Nweghị iji ha eme ndị ahụ ndị anya ụfụ. Onye kọchakwa osi ebe ọ bụ osi ebe a. Achọkwa m ịma nne ka m gwakwa gị maka na anya Okechukwu ọ bịa ebe ọzọ ihe mmemme mgbanye enye na olu ana. Nne ka anyị hapụ oke n'okwu a. Nne hapụ okwu n'okwu. Akụchiza m ntị akụchi. Mmasịkwa na ị na-akọba ese. Mma gụnyekwa na ndị na-akọba ese nne. Hapụ okwu. You want to kill your mother? Ị chọrọ igbu nne mụrụ gị? Gịnị ka a ga-eme gị o? Ihe niile ama m na iwe ka na-ewe gị maka ihe niile Veronica nọ na-asị. Achọrọ m ka ị rapụ niile ọsị. Weta ihe nna agwa gị eziokwu. Kedu ihe mere iwe ji ọ ga-ewe m? Ngwa ụlọ na-atụ asị mee ka m ghọta. Veronica chọrọ m mana achọrọ m ya. Gwa ka m hụrụ n'anya. Achọrọ m ka mụ na gị n'anyị ka anyị nọrọ nso. Mana Veronica pụta ọ na-asị ha niile ọ na-asị ka o nwee ike tisa mụ na gị. Mana ahụ gị n'anya ọ ma tisa nwaanyị. Vero kwuru ihe maka m egwa ha. Gịnị na iji gwa m? Ịma na m nwee ike ngwa gị kịta iji bụrụ ọgụ busi ya. O mebie ego ọmalịcha iru gị a. Ịmara ọzọ Ị gakwara ịgwa m. Mana nwa ịma na akọwagolu gị ịkwesị ịghọta. Ghọtazie m o wake kwuo ebe ọ bụla ị chọọ ka ị ga. Hey! Ada kacha mma. Ada dị oke. Ada ngwa tụgharịa aka mfe tụgharịa. Ada igbo ngwa. Ihe ọ bụla ịchọ ikwu ụgwọ aba. Ebe ọ bụla ịchọ ka anyị ga-eje bịa ka ije. Isi ewu.
ya iruo kịta ihe ọ bụla iwu. Mama, akpọrọ m Vero. Adanna, gịnị wụ nsogbu gị na Veronica? Ma, ọwụ na m na-akparịgo, kpọrọ m Vero. Mụ na ya na-abụ n'ọkwa ebe a. Amakwa mgbe o jiri pụọ, gwakwa m ebe ọ gara. Kpọrọ m Veronica. Ka ọ bịakwa bini n'ahụ ọ na-achịtọgharị ọsọ Okechukwu m si ka ya sọ. Mma, kpọrọ m Veronica. Isi na o nwere ihe ọ gwara Okechukwu maka gị. Mma, mụ na gị enwe okwu. Gwa Vero, ọsọkwa ya agbacha ọsọ, m jide ya kwa n'obodo a mmiri a ga-ebutu ya. Mma. Onye asịrị gbaka ute isigokwa n'ọzọ nuo ị ga-asịgbu onwe gị ọkwa dị onye na-enyo isi ya na-apụta nuo irekwute njọ ebeli isi wee tọgbọ ma gị onye asịrị jidekwa ire gị aka maka isigide isi tọsi onwe gị Ebe a ka ị nọ? Nke anyị na-ekuzi m foto ọnwa ihe mere. Vero, ebe a ka ị nọ na-achọ gị? Adanna bịara ebe a na-akpọ isi na ya chọrọ ịhụ gị. Adanna? Adanna. Bịa ebe a. Ka ezi otu ọ na gịnị mezi? Ọ sị na ọma m nwasị gasị na iwere ahịa na-aga akọrọ Okechukwu. Ọ fịagokwanụ. O sukwakwanụ. Adanna bịa ebe a na-eti mkpu. Ọ ya bịa. Echekwa m na ụmụazị ya bi n'azụ m anya adịbe ezuzu ya. Nke nwa ka ọ sị na ya na-achọ. Na mmezi gịnị? Na onwe ihe ị ga-aga gwakasị Okechukwu. Mgbe ọbụla Vero sịlị. Nne rapụ okwu. Ọ na m nwa jee gwa Okechukwu gịnị? Ya bịakwuo ya n'iru m. Ya bịakwuo ya n'iru na ọma na-afịa wa Adanna. Amadụ nọ ya bịa na-eti mkpu. Nne ka nke ọlụ gị ihe na-ewu ya. Ịma Okechukwu ahụ o ji eto. Na-etinye ọnụ nke ndị nwere oyi nwoke. Sikwalụ n'azụ bịa na-achụkwa m na-achụ m nne nju nụnụ kekwana ihe mụ na ya ga-eme okoko dị ụtọ ahụ nju ọkwa anya ojezi gwa Adanna mara ihe ọkwa kasị ya akwụ ya na-afụ ya mana ọ bụrụ na Adanna bịa ebe anụ na-esi tọgharị ọnụ ọ bụrụ na njide ya chie nye ọnụ n'ala nne chie nye ọnụ n'ala ke ụdị okwu dị ha nne bike ya n'afọ ọnụ ihe ha wụ okwu ndị ọ na-abịa ọzọ ngwa ndị asịrị okwu ndị sịrị a na-akọba ese onye asịrị aka na sịrị tọ isigide isi tọsi onwe gị onye asịrị aka na sịrị tọ onye asịrị aka na sịrị tọ na-agbagharị maka agbamakwụkwọ ma ihe m ji na-efepụ na-efebatakwa. Agbamakwụkwọ kwa onwezi onye n'ọnụ onwezi onye ma maka agbamakwụkwọ nka kemgbe o bidoziri ahịa m ka na-agbagharị mmecha m eme ka unu mara ngwa nwada nke a jitugo na onye mma mba ịmaghị onye mụ na ya na-arụkọ n'ụlọ ọrụ ọ dị mma ana m echekwa ihe enyi m nwaanyị ga-eme ma ọnụ maka agbamakwụkwọ gị nka ka ekwenyi gị nwaanyị nke ọ Veronu icheta ezi Vero nke a idu mụ na ya mbọsa eje tụọ ya nkwụ mụ nwakwa ka ihe mụ na gị nwaanyị nwere ime ka ihe gbasakwara ya gbasa agbamakwụkwọ m na-abịa ọ na-ekwu na gịnị ya ma mgbe tego aka mana ekwukwa na ị nwere mmasị ebe ọ nọ ka ihe na-ekwukwazi onwekwa ihe mụ na gị nwaanyị ji onwekwa ihe mụ na ya ji
ụbọchị ahụ bụ gịnị abụọ kwa ụbọchị izizi m na-ahụ bịa na ndụ o nwepụ ihe mụ na gị nwaanyị ji ngwa gị na-arụ ọnwa jiji eji nkịta kpọọ ụmụ ya asị gịnị ka ihe gị nwaanyị ji na-ekwu ụbọchị ahụ ị kwụsịrị anyị vero si na ọma gị ana gịnị ya na-abụ ime ihe anyị ga-eme a ma eche na ọ ka mma ka anyị gaa bịa anyị pụọ ka anyị nọ n'iru na iru kwuo ihe a n'iru ya ka ama ihe ọ ga-eme na asị ya ọtụ nwa nwere ebe m na-achọ ịga m chọrọ ịgbada na m chọrọ ịga na mgbada ga-weta ihe n'oge mgbede mbịazie ka anyị soro jee ọ ka mma bịa ọ dị mma mmanụ n'ụlọ na-eche onye ashịrị gbakọ ute ị gbara nkịtị ị naghị ekwu okwu maka na ị ma na ashịrị gị niile apụtala ihe ọwụ ya Adanna kedu ihe n'ụtụtụ mụ abiko ke ị na-ekwu ya eli na-asị ya eli ke ihe si gị n'ọnụ apụta n'ụtụtụ abiko jidekwa ya ebe ahụ ị ma na mma ihe niile iji mgbe kụọ iche m Okechukwu aga agwa m na ya m agwa gị kwere otu ị na-esi na-agagharị na-emebisi ihe ndị mmadụ kwụsịkwa ya eche m ịbụ ọyị m ị na-ata m arụ gị na-afụ m ọnụ lekwe iche Okechukwu aga agwa m ihe ndị ka gị na-akpọgheri otu aka ị ga na-esi na-akpọgheri na-akpọ nke nọ n'akwụkwọ na-akpọ nke na-anọghọ n'akwụkwọ mere ihe ụgwọ nke dị n'azụ akwụkwọ gị akwụrụ ebe a na akwụkwọ gị anaghị mụ ka ịdọ aka otu a kpalikwa onwe gị ka m gwakwa gị kpalikwa onwe gị n'ụtụtụ ahụ kpalie onwe gị n'ụtụtụ a maka iwe dị m na-arụzie ya na-arụ gị kpalie n'onwe gị ka m gwakwa gị maka ihe niile unu na-asịkọ ema asị na vero asị onye sili ọsịta biko onye sịcha anọ onye nwere ebe ọ wụrụ arụ ya ji echichiri akwa ya maka unu sịcha unu eme gịnị unu akpanye ihe na-abụ achọrọ m nsogbu a n'ụtụtụ otu ọbụla isi enye ya mere gị ebutuo ya ebe a ị na-anụ ya ọkwa otu isi na-aga ị na-aga gị na-emebisi ihe ndị mmadụ na-aga maka oke achọọ gị ga na-asị ya m ji wee sịkwa gị asị m gị kparịakwa onwe gị vero ọkwa otu isi wee sị mgbe aha na maazị Elibe na-achụ gị na ọ na-emarị gị nke ọ na-emarị gị nke a echemere eziokwu nwunye ya mata chi dọrị gị ọkwa mma gị na-azọ gị n'obodo a kparịakwa onwe gị vero chukwu ka esọ m nso Adanna gị nwakwanyekwula onwe gị ugwu ịkwanwee m aka Adanna ihe ga-eme gị n'ụtụtụ ahụ ana m ekwukwa ya chekwalụ m n'ụzọ ịmakwele ihe unu na-asị unu asịrị na-aga nnọọ n'onwe unu na-anụ ya maka na ihe anyị ime nwee nye ọzọ ihe mmemme gị na-ezuzu ebe ahụ onye ahụ mere eme n'ihe ụgwọ mpịtị n'azụ ezi ibida ezigbo awa ifere ọka ọ dị ọgbalaga chọrọ enyi nwoke nke gị hụkọ ọha akpati maka mgbe ọzọ Adanna gbalikwa onwe gị ka m gwa gị agba gị nkịtị tata ime nwe ihe anyị mee mbọsị ọzọ ihe m ga-eme gị ọkwa dị onye isi ya na-apụta onye enyi nwoke nke gị afọrọ m gị n'ụlọ ụka taa ya m jụọ mama gị ya sị Nigeria m sị ka m sorozie ya bịarute ka m bịa fụ gị anọkwala m nọte aka ebe a ga-ekwen ka arụ gị dị ji ọgwụ m arụ mana ọ dịwago m mma ọ gbakewego m daalụ Veronica ebe ka ị gara kemgbe anụ m lọtara ebe ahụ m gị n'ụlọ nne ọkwachacha abịa wee sị ka ndụ kwunye m nọtekwara m aka ọ dị mma m ga-abịa nawa mana m ga-abịaghachi ofu ụbọchị n'ime izu ụka ka m bịa kpere gị ekpere nọ nke anụ ụkọchukwu Ima
na-eso nne m ana ụka mgbede mbọsị ọbụla. Ọ ga-abụkwa na ụkọchukwu na nne m na-enwe mmekọrịta. Ọkwa n'ụna anọ m ya mfụzi ya ka o yi siga. Nne ke buye de ke ho ke na me. Ke ho. Veronica, o gị nwa ya. Mụọ. Ke kwa ihe mmekọzo. Mechie ọnụ gị. Ka ị ga-esi anụ nwa agbọghọ ha ka gị. Ị na-ebugharị akụkọ na-agagharị. Ị pụta na akọrọ m na onye isi ukwe unu ga na-edi na ụmụ nwaanyị atọ. Ma nchọ gị ka onye na-ekwu ya isi na o nwere nwatakịrị nwaanyị na-ekwu, nwatakịrị nwa agbọghọ na-ekwu ya. Mana ọgwa onye na-ekwu ya. Here. Bere izuru kwalo unu ike n'obodo a. Kekwa ihe ọ. Kotu na na-atụkọta isi. Mechie ọnụ gị ebe a mechie gị ugbu a. Ihe nọ na-emekwa dị. Na nwa agbọghọ ha ka ga-enwe ike ịkwado nwoke. Chọn. Ụta ka ị ga na-akọ chọn. Nne ozugbo nke nwere onwe gị na-ekwu kwa chọn gị na-ekwu. Ji nwaanyị na-ekwu chọn. Ozugbokwala unu. Hapụkwanụ Vero. Nna agbọghọ ole nwa agbọghọ na Charity nwa. Ndewo. Ọ dị mma nwa m. Anọ m na ị bịara mgbe m gara ụka. N'ụlọ n'ebe a. Abịakwa aka ma abịakwa ebe a taa. Ndewo nwa m. Nwa m mere ole nwa m nwoke. Amakwa m onye m na-ekele. Enyi m nwoke. Dani, anyị ncha bụkwa akwụkwọ. Daniel nwa m ndewo. Ma anyị si ka anyị bịa fufere. Ọnọkwa ya? Mụ na Vero nọkwa ebe a. Mụ na ya nọ agbakwa m ekwe ọdụ. Vero! Vero! Oh guys, don't buffer. Ma, what could you talk on at all? Who talk on at all? On at all job. Then you could be you could time. If we come, man, the angel. I was here. I put in here. I'm okay for them. Chacha nwa. Ano kwa ebe a. Amakwa mgbe o jiri pụọ. Ọgwa m ebe ọ gawa. Menye na oge nsogbu. Anyị abata na mgbede. Anyị abịa na mgbede bịa. Eme ka anyị na-achitekwa ọzọ. Ebu m n'obi onwe nsogbu dị. Anyị si nnọọ ka anyị bịa fee. Mana anyị Kedu ifo? Enyi gị abụọ bịara ebe ofu nwoke na ofu nwaanyị. Ndị enyi m. Kezi ha alawala. Ha wee dị echezina m. Igwe anụ n'ebe ị gara masị ha chewe. Igwe anụ m kekwotu isi asịba ha chewe. Mana ha si na ha ga-anachi. Ha si ha na-alọghachi. Ha si ha na-alọghachi. Nne, ka m kpatọpụlụ ugbu a. Ya ndị mmadụ na-aga asị, onye nke asị na iji anya ya kụọ asị, onye nke asị na iji anya ya kụọ asị. Na-egbute m n'obi m.
ọ dịkwa ka onwe ihe dị n'ime eche m na ọgba aka nna m anụ na ili taa awụ onye na-akụ asịrị nne m na-akụ asịrị nwa na onwe m ebe ị hụrụ ana m akụ asịrị ana m etinye ya na ihe gbasara onye ọzọ enwe m ike ịkọwa ebe siri pụta ya ka njikene gị nne ọ pụtara na Vero ya ekwuokwu Vero amaṅụ mmiri tọwọlụ ha ikoro obodo ọmụ mere onwe m ọmụ si na Vero ọmụ mere onwe m ọmụ kelere onwe m otu a ịma na nri nne mmadụ ngafe ama na nga nkenekwuo mmadụ ụtụtụ ọma asị na asịrị onye sịrị gbagwo sịrị gbada onye kọlụbesị gbagwo kọlụ gbada nya mme ekwuzi okwu tọwa iko nne ọgwọtakwa m ụdị okwu ahụ agbago ngị na m aha agba asịrị ihe niile abụrụ asịrị okwu ọnụ nne Vero rijuru afọ onye akpatara ya irijuru afọ mere iji na-akọ ihe anyị na-akọ onye riju afọ ọ na-akọ eri aga m akpọkwa gị aga n'ụlọ ụka ka ekpere ga-ekpe ekpepụ gị mmụọ ọjọọ na-enye gị nsogbu maka na ihe agbaghị aka ya mmụọ ọjọọ na-enye gị nsogbu maka ọnwụ mmụọ njọ ị ga na-akọ eri ihe ị na-akọ eri ọfịakwa na ọzọ o sukwakwa nne o sukwakwala gị nne ka nke bụ na mmụọ ọjọọ na-enye m nsogbu mmụọ ọjọọ na-enye gị nsogbu mmụọ ọjọọ na-enye m nsogbu nne lee mama ụzọ lee Oluchi Ngozi Adanna Charity onye ọbụla ọ pụtara na ihe niile ahụ ha na-ekwu ọ wasịrị ka asịrị iji aha ha na-akọ ọsọsọ gị nọ n'obodo a Vero, you want to kill your mother. Ị chọrọ igbu nne mụrụ gị gịnị ka gị ọzọ nụ ọkwa isi gokwa ọzọ nụ ị ga-asịgbu onwe gị o ịma ihe na-ekwu mana nke ka njọ bụ ụdị mkparị ihe bụ ihe wetara onye gị mkparị nke ka aka mana ebe ụ na-ebute m ọbụla Daniel enwezi ofu mkpụrụ nsọpụrụ n'ebe nna kemgbe ọ chọpụtasị asị na iji isi o nwezi ofu mkpụrụ nsọpụrụ ebe nna ọ na-afụtasị m na mụ na ya na-abịa ihe anyị na-arụ n'obodo anyị ịgba asịrị akwụgharị ebe niile anyị gbalụgbaga ya gbalụgbada gbakakene ụdị ihe a gbakakene ya nne ka m gwa gị Daniel oyi nwoke a na-akọba ese ọ na-akọ iri na-arapụ okwu na-akọ iri na-akọba ese abụghị gị na masịrị ogasị na mbụ ezigbote oyigo nwaanyị nne kweta nke m na masịrị ogasị mana nchelo cha ọnwa ọkpana eze nke a ihe a na-afụ gị otu a nne chelo unekwechasịwago mụ na onye ekwechasịwa unekwuogo mma na-akpọ afọ Veronica unekwugo afọ ndị gwa m okwu ọkwa isi na o nwetego nwunye ọya anụ cha onge bụ nwunye nwa cha ọyị m nwanyị onge bụ nwunye ọya anụ Vero hapụ ihe anyị na-enyi ịma na ihe anyị na-ekwu ọmụrụ kwụsịrị edaba ya hapụ ihe anyị na-ekwu ịma ihe niile na-ekwu ịmara ụma nnọọ na-akpụpụ okwu nke bụ eziokwu na kemgbe mbọsị ya esicha ihe mmadụ pụta kịta asị m nne onye ka Vero bụ memenwuzi ihe dị na ya ma akọwanwuzi onye ịbụ maka ihe ime otu m egwu ihe mbịa ebe a nụkwa mbịa dụwa gị maka na mụ na ya na-abụ na-atọ ọ bụ na ọ bụrụ ihe akwa afọ m Vero mana ka hapụ ya ka ọ bụrụ anwụnta na-abụ na ọ bụrụ ọsọsọ maka ya ka m ji bịa mụ abịa ịgwa gị na mụ na anawanye Jos ịma na edu ịma nwanne m nwoke nketa nne na-edu Jos mụ agba eso m ya na Jos na-abịa ịkpọ m chachachelo ka isi kwadowezie nke na Jos ịgwara onwe gị nwaanyị Vero abịarọ m bịa gwa gị ihe m na-achị ịkọtara gị bụ na kemgbe mbọsị mụ na Daniel bịasịrị na abụọ ikwego fụ m ọzọ ikwebeghị na fụnụ mụnụ ọ bụrụ ịfụ m nsi otu isi ị na-amịzi amị ka agwụ ị na-ekwe afụ nke mgbe ahụ ị na-amịzi n'okwu ị na-ekwu na mụ na-agwa gị na o nwere ebe nna ịdamị nsogbu adịghị kemgbe mbọsị mụ na Daniel bịasịla ikwego bịaba anyị ọzọ zanụ m ị bịago dịka abịara ọnụnụ ihe gosiri na ị na-amịzi amị na ị na-amịpụsịrị m amịpụrụ mana ka hapụ ihe a ka ọ bụrụ anwụnta ahụ ihe kpata nji eje Jos
esi na-ewe nwa ya ịkwadocha nke ọrụ achọtala gị ọrụ ị na-akwado jos o tego na ịkwado ya mana ịgwanụ vere oyi gị nwaanyị olu nsogbu ọkwa eme isi na ihe na-eme adịrọkwa mma o ka m gwakwa gị ihe na-eme adịrọ mma gwara vero ya ka ịfụ mbe eme ihe ị ghara ịsa ma agwara gị anụkwa m na jos a na-eti eti eme kịta nnọọ ụziala asa jos ihe nke a ihe kwe nke bụkwa eziokwu bụ na ihe njibi ebe ahụ ka m gwa gị ka ị ghara isi nna m agwa gị na ọ hapụ gị nawa jos na-agbanyeghị na ịwụkwa m n'ala ebe Daniel ewu m n'ala ewu m n'ala ewu m ya pija abụọ gị rapụ okwu eme na-akọ ahụ ngara na ịkọrọ gbagoro enu ịkọrọ amụọ m ihe na-akọ na-akọ eli biko mụ anya kọrọ n'elu gbọ na abụọ gị rapụ okwu na onwe ihe ga-adị nta ka hapụ anyị ka nkịtị rapụ m nawa jos ọ ka esi eme ihe mụ nwaanyị alụgo gị naba nne nnezi ọzọ sị ka ọna ma nwaanyị bụ ya ka nsị ka m bịa na-ekwusịkwana ihe ị na-ekwu ekwusịkwana ya nke ụdị akwụkwọ ị na-akọ ọkwa otu aka isi kwuo ya n'abalị mbọsị na mgbakwa gị nkịtị ibukwalụ bịakwa tata nke bụ na ajọ mmụọ dị m n'isi mụ jee ka eje chụọ m ajọ mmụọ dị m n'isi ke ụdị ajọ mmụọ dị ya achọkwa m Veronica nwa ihe a na-akọgharị n'isi gị na ị na-akọ asịrị na-agagharị ọ dị mma ohe ziri ezi ndị ajọ mmụọ anọ m n'isi agwụgwụkwa gị na m adị akọ asịrị ozukwa na o ịma na onwe ihe na-enye gị nsogbu onwe ihe na-eme m ma ihe mere ka m gwazi ya gị nke na-eme m kịta ngozi anya nke na-eme m ihe na-akọ aja mmiri ihe na-eme m na mụnwa chọrọzi n'obodo a anọchago m nkwana ihe na-anọrọ ndị obodo achọ ịfụ m nwa mmiri tọwa iko veru ngafere n'ụzọ veru nta achịchata azụ gbamgbam veru ị chọzi ịnọ n'obodo a achọzi m ijepụ ka nje na nnekwu obodo ebe ọkụ na-enwu n'elu nne ị gazi ebe ahụ nga na-eme gị nne na m eje ọlụ ka nje lụọ ọrụ ndị otu m na-alụ ọlụ na nnekwu obodo arụ ọrụ na-enweta ego ka ezi asambodo ị ga-eji wee rụọ ọrụ hia nne osokwalụ gị nke bụ na m enwe asambodo nke nwee nke ahụrụ asambodo ndị na-jere akwụkwọ chacha ji nta akara ha na-alụchakwa ọlụ na nnekwu obodo na nnụ na ezigbote ọlụ dị na ya ọ dịghị ka na nke ahụ amakasị ị ga-enweta uru n'ime ya na-emeji emepụta mgbe m mepụtara ya kịta m gonatawalụ gị ukwu abada na anụ ọ dịkwa gị mma n'ọnụ ịkọdebe ebe ese Veronica nwa ọ bụrụ na ị chọrọ ịga aga m akwụsị gị mana ihe ziri ezi bụ na m ga-agwagodo nwanne m nwaanyị jụọ ya ma ọbịbịa gị ọ ga-adịrị ya mma ọ bụrụ ya nọkọta iburu akpa gị gawa ebe ahụ nne ọkwa dada bike ebe nchọ ije achọrọ ije kwulie na ndị nne ihe akpa ya ihe emekwa ngwa ngwa ka ịkpọ ya ịma na ime ọsịsọ emegwalụ ọdachi gịnị mere iji na-ewe iwe otu ọ gịnị mere kedu ebe Vero nọ ọ gịnị ka Vero mekwara gị ọzọ ịma ihe Vero mere n'obodo a ịma ihe o mere n'obodo a Ifeanyị nwa wetu obi gị gwa m ihe Vero mere gị na nke gị ka m na-aga ugbu a elu obe gị Vero nwa gị ga-eji aka ya kọwara gị ihe o mere mụa ọ gịnị ka Vero nwa m mekwara ị ma na Vero nwa gị ga-agwa nwunye m nke iru na mụnwa wụ Ifeanyị na-agbado ya agbụ ya ọyị na nna ayọ ya enyi chọkwa ka ndị narị ya ebe m na-ele afịa maka na m akweghị enye ya azụ gbamgbam na achịcha ọ na-abịa were n'aka m mgbe ọbụla maka azụ gbamgbam na achịcha na-ebu n'aka gị ọ na-abịa ego n'aka ka ọ na-abịa were n'aka o ji ego o ji azụ ị na-asị na ọ na-abịa azụ ọ dịkwa nsọ ya wụ na Vero na ya esi kedu ebe ọ gara ọ gara ebe nwanne m nwaanyị na Dikeh ka ya na ya na-abụ nnọtọ ya bụ na ọ hapụgo obodo a ọ hapụgo obodo a ihe a bụrụ ihe wee pụọ obodo a ga-ebukwa ya na chukwu obodo a maka nweta ya m ga-adọkwa ya ga agụụ
m ga-adọkwa ya ka agụụ. Egbukwana ebe. ọkwa dị onye na-enyo isi ya na-apụta n'ụọ irekwute njọ ebeli isi wee tọgbọ ma gị onye asịrị jidekwa ire gị aka maka isigide isi tọsi onwe gị ọkwa dị onye na-enyo isi ya na-apụta dị irekwute njọ ebeli isi wee tọgbọ n'ụọ gị onye asịrị jide dị ire gị aka maka isigidekwa isigbu onwe gị ọkwa dị onye na-enyo isi ya na-apụta n'ụọ irekwute njọ ebeli isi wee tọgbọ ma gị onye asịrị jidekwa ire gị aka maka isigide isi tọsi onwe gị ọkwa dị onye na-enyo isi ya na-apụta dị irekwute njọ ebeli isi wee tọmọnụ gị onye asịrị bye kedu ndị onwe ndị na-ebe bye madam okwe bye onye ka m na-afụ ife dada Veronica ọ gị ka ị na-achọ na nnukwu obodo Dada ka ezi ụdị okwu dị otu okwu nwe ife m na-eme na nnukwu obodo nne ọ gwara gị na nna abịa ọ nwerekwa ya gwa m na ị na-abịa o wee bụla akpa n'isi ka onye si n'ime obodo wee pụta ịmara na ebe a bụ nnukwu obodo okwu na-enwu n'elu nne ka ezi ụdị okwu ị na-ekwu ọ na-awọzi ime obodo ka nsi nnọọ anụgo m ka ezi ngwa na-akarịsịa ụgwọ nna-eche na-asịsị ka esi ndị anyị wee bụgo ndị ada ebe Steven na jụkwa ụnụ ụlọ nke enyi ime ofe onye ọdịda na ọmakasị gaa m ntị ọ bụ anya ana m anụlụ onwe achọrọ m ka ndị mmadụ malụ ife m na-eme na otu isi ebi ndụ m ya ka ị marụkwa otu isi akọ aka ya na m otu isi agwa ndị mmadụ okwu n'ọgba anya ịnụrụ ife m na-ekwu na-akpa ka ibupụrụ nya n'ụzọ ebe nke anyị kasị ezigbo dị n'ime esi mmadụ adị bupụrụ m akpa bụ mama ndị a na ka nsogbu n'ụjọ abịa ka mba ọdụ n'ụlọ sụọ akwa echi niile si ka mụ na ya ejebe ịgwagwa m na ekweghị m nkwa nne echi anyị ejebe Veronica! Kedu ebe nwatakịrị a nọ? Dada, ha gị na-atakazi n'oge na-azụkwa nkịta. Anyị azụgo. Kedu ebe ị nọ n'azụ na-eme? Akwa ka m na-asụ na akwa ibonye m akwa isi m sụwa n'ụtụtụ ya ka m nọ na-asụ. Nsogbu adịrị ya. Obere oge ị gafe abalị onwe ya uru. Ka ịkwụdebe asịrị anyị na-akwụ na-ezuzu ya n'ogbe. Ịda agba asịrị. N'enya. Akwụkwọ ụlọ ọrụ chọrọ iwe mmadụ. Ọfịa ogokwa dada ihe na-ekwu na mmụọ Vero ga-ebido ọrụ
anyị ga-eje ebe a n'ụtụtụ echi mụ na eziokwu ama m iji akwụkwọ edepụtasịrị otu isi wee gụọ akwụkwọ wee bịa ka maka agwakwa m mama nne si anya gba mbọ ka ọ fụna onyere enye bụ akwụkwọ eji m ya ọgwangwa nne na mmeji nnekwute asambodo m bụ ebe agwa m ya na mba enweta ọrụ ọ na-agọba ese enwuberu omego dada ama m ike ya agwụ maka ezigbote ozi ya isi ma abalị ime ka m sie elu gị sie elu gị ezigbote ozi Veronica ị na-achọ ịgwa m na ị ga-esiri onye a si ruo kịta oge ka ị na-emekwa n'elu ụtụtụ akwa na-ata anyị Igbo nyere onye ma na orika nya ka m nọ na-asụ eri ụtụtụ akwa ahụ erika egbugo ngị bụ nwa ịgbagbugo onwe na dada agba m nne na-akọ Umuada Veronica Okpe. No. Onye isikwana m bịa bido ọrụ taa ya ka m ji bịa. Ihe kwuru bụ eziokwu. Achọrọ m iji ohere a wee kene gị maka ọrụ inweta n'ụlọ ọrụ. Ọrụ a bụgokwa anụ nke gị. Enwetego m ọrụ. Eziokwu. Wee nwee ya otibi mkpu a, ọ bụ mana ebe a bụ isi ụkwụ n'ụlọ anyị. Ọkwa na ahụ chọrọ egwu egwu na mamara na mma anafere ule eji enweta ọrụ. Chukwu gọzie onye isi. Ọ ga-adịrị gị mma. Were ederede a edere nke gosi na ụlọ ọrụ anyị nyegoro ọrụ akwụkwọ ọrụ arụzi nke ị ga-ebido ọrụ n'izu ụka na-abịa abịa. Mana ọ ga-abụ mgbe ofu onye n'ime ụmụada na-alụ ọrụ ebe a na-alụ ọrụ na ụlọ ọrụ nke dị n'ilo mgbe o jebere ezumike echezọkwana ya budekwu ya n'oge. Chukwu gọzie ego onye isi. Chukwu gọzie ego. Onye ode akwụkwọ biko kpọrọ m Patricia na Edith si ha bata ozugbo ozugbo. Chineke nọ n'oche ezi ya. Chineke wegoro ọnọdụ ya. Akpọrọ m ụlọ ihe kwuru bụ eziokwu. Nwada efuru nọ ebe a afọ bụ Veronica. Onye bụ onye ahụ aka were n'ọrụ ọfụ. Onye maka unu na ya ga na-alụ ọrụ. Amakwa na unu na ya ga-alụkọ ọrụ a nke ọma. Nwada Veronica. Onye nke a bụ Patricia. Onye nke a bụ Edith. Dịka m si wee kwuo na mbụ ọ gịnị ha ga-alụkọ alụ ọrụ. Edith na Patricia obi dị m ụtọ ịmata onye Igbo. Chukwu gozikwa unu. Eji m n'aka na anyị ga-alụ ọrụ afọ. Anyị ga-alụ ọfụma. Anyị ga-alụ ezigbote ọfụma. Chukwu daalụ. Chukwu alụkakwa. achụ anyị n'ọrụ maka na ị bịara ọrụ ugbo a na-atakwana n'ụlọ maka na ụlọ emelutekwa mụ na ya. Ejekọ m na nke mama Ekene ka nje ga-egote agwa. Maka na ọ na-ele agwa otu ndị afịa si ele. Ọ ka mma na njebe na nke karịa ijebe n'afịa maka na ike njeje ya bụ afịa dịrị ọdụm. O nwere ibe melụ agwa mama Ekene?
Ada ura no ngene. Eh, mbanya deso. Dada echeze maka. Aka libe. Maka ba ka mbe. Kai mo ha kane. Amma si ka bia na ka eje ga ego ta. Biko ihe abụrụgodo agwa ka m ji ikwu ebe a. Kedu nwanne nwaanyị a ọ si ole onwe ezi ihe ọzọ ọ na-alụ ọ eburu m na-ata anya na-asịalị ndị mmadụ ha egosikwana m akara m ji wee jiri ọgwụ na-ele. Chineke mee nwanne nwaanyị kwuru nke a abịakwa nka ndị ọnya aka na ntị ka ede ọnya ọ na-asị elekwa ihe ọ na-asị elicha wee chụsịalụ m ndị afịa mgbe ahụ nwezi okwu ka m gwa gị. Nwa agbọghọ Vero isi gbugo onwe gị o masịrị m ụgha fancha bụ ọlụ aka gị o ịma na asịrị adịghị mma ịmakwa na ụgha adịghị mma isigidekwa isi gbudi onwe gị o eji m anya m na-abụ fịa ebe ọ na-azụ ọfrịka azụ mana ọzụzụ ka ọ nọ na-azụ emekwa ọ dị ka ndị a na-eje na n'ọfrịka ifunye omeziri ozu wee na ọmụma ofere adịchi ekwu ihe esi m jụọ ya tụọ ya isi na ofere adịchi ekwu na mfụli ya n'anya m na-abụ nke ọrụ dị oche bụ ọ dị atọkwa m amụ ihe atọkwa m amụ chacha mgbe mfụ ya ime ọ dị ka ha dị eje onye isi ọ mụbere m na-ekwu ụtụtụ ọnụ o mma abụ ya ọ dị mma edit onye isi si gị bịa ọ gara ọrụ gịnị gara ọrụ nke fa na-eme ọ gara ọrụ a na-egbu dị egwu ọnwa n'ime ụlọ ọrụ na-ere akwụkwọ okwu mgbe mgbe ihe dị ọkwa mgbe ije ezumike mgbe ọnwụ na ọba anyị ọma apụtazi apụta ihe nke a wee dịkwa m egwu ngwanye kamgbe ọba anyị ya ọpụtara pịa wee mesị n'ozu fie akwụkwọ ọzọ ya na-eme ihe ọ na-eme ofu ụbọchị nwunye onye isi ga-ejide você ama uma vergonha? Não, não, a camada droga. Cara, com a meio. Capaz de ir. Bani muno ka iwelu ofu puku naira n'akpa ka iwe gote ife ofe n'afịa o unu gbasa biko gbakwa mbọ nata ọsịsọ ka iwe nweta isi ife n'ọbịa o na-agbụ ka ebe ga-adị n'ime akpa m n'ime ụlọ na-agbụ o
ụgbọala ana m echekwa ha nnọọ. Kedu ebe ị na-aga? Ana m eje ụka mgbede. Ụka mgbede? Ụfọdụ kpata na mkpado ebe aga na-aga. Eziokwu. Daalụ sọ. Daalụ. Anya ji m ga-akpọkwana m. Daalụ sọ. Igokwana. Nnọọ. Keke unu mee nnọọ. Keke ime afịakwan na na-azụkwa. Afịa na-aga nnọọ ọfụma. Kedu maka ụnụ ọlụ a na-alụkwa? Anyị na ha alụ nnọọ na-adọga. Ekene Chineke. Ọ tegokwa n'ịbịa n'ụlọ ọlụ anyị. Ịbịa chọta edit. Onwe ihe na-eme na na-ese okwu. Mba, anyị na-ese okwu, anyị na-esekwa okwu. Ife mere ya bụ na n'ime izuzu a ife a na-eme bịa karịa ma arụ ọlụ iri ka onye nwe mere na ọ na-adịrị afọ n'ụlọ ọlụ ọ bụrụ na anyị na-ese okwu. Ịma na ọ nwekwana gị okwu adị maka ama m ihe m ji ekwulu maka ihe okwu a tụrụ m amụ eziokwu. Onwe ife menụ nwekwa ihe na-eme rinne otu amụ yọtago mana tegokwana nne n'anya na-asị ebele na-emetacha m maka ama na iwe ezigbote nwoke na-asịzi n'ime obi nke ihe iji chọzi ịnụ nnọọ ụdị onye dịka nya bụ edit ịghọtago maka manya men ka nrapụke n'ugwu a ọ gbasara chacha. Veronica, onwe ife menụ maka na aghọtachara m ife na-achị ọ bụ na onwe ife menụ ịkọwalụ m onwere ife ga-eme ka m gwa mmadụ. Ikwekwa m na nkwa na onwere onye ga amara m ebe m ga-ebido okwu a na ihe mekwa anụnụ bụ na ọyị gị nwaanyị anụ nwee ịchọkwa na ịnụ edit ọ na Ị na-aza aza. Kedu ife ọmụnwa ka ị na-ajụ ụdị ajụjụ a arụ ọ dịkwa gị? Adịghị onye arụ na ya arụ dị m ọfụma. Arụ adịrọ gị ọ bụ na arụ dị gị ịma na ebe a na-aṅụ ụdị mmanya Paul Careful. Ịchọrọ ịma ife kpata nji anụ mmanya? Achọrọ m ịma. No, gịnwa edit. Gịnwa bụ ife kpata nji anụ mmanya? Ọ gịnwa? Mụnwa bụ edit. Kedu ife mme? Nyocha mmụọ gị. Nyocha mkpụrụ obi gị ọfụma. Ị ga-ama ife ime. Nyocha mmụọ gị. Mkpụrụ obi m dịkwa ọcha o. Amakwa m ife ọjọọ mmekwa gị. Amakwa m. Edit Moses. Obi gị dị ọcha. Ọmọkwa ife ma mee gị. Kedu maka gị na onye isi ụlọ ọrụ unu na-edina? Ebe mkpụrụ obi gị dị ọcha. Chineke. Paul! Isi gịnị? N'ebe mụ na onye isi m Paul ekwukwa n'ọdụ ọkụ a onye isi
isi bụkwa onye ezigbo ụka ndị mmadụ ma ama. Ọ na-enye nwaanyị ọzọ n'anya sọsọ nwaanyị ya ka ụma. Biko kwa Edith. Imana amaro ibe ezigbo onye asị. Amaro ibe ezigbo onye asị. Na-eno kile gị si atọ. Amaro na ezigbo onye asị ka ịbụ. Mana ife na-adịghị eme gị. Dịgịrị onwe gị anya, ife na-adịghị eme gị. O wee bụrụ n'ọrụ ụlọ. Ka gị na onye isi na pịtụgharị. Na-ezuzugharị. Amara m ukwu nnu ka ịbụ. Isi gịnị? N'ebe mụnwa bụ Edith na onye isi. Onye gị na-ege ntị? Iche na nwere ohere ị na-ebe a na-ege ntị ebe ị na-akọ na aja aja. Onye na-esi ego anyị chere mmadụ ka ịbụ ma ọ ma na ibe ekwensu yi akwa ọcha. Ọkwa mụnwa. Ekwentị ka nwa ife okwu na-adị ife mụ na gị na-agba nwekọ bụ tata ka ọ na-ebe. Ọ bego. Enweghị m ike imejọ gị ugbu a. Edith, ọrụ gị ka a na-akpọ. Irugu nke anụ adị ọkwa maka ihe ọ. Hea. Onwe ihe na-esogbu gị. Gị na nne gị kwa na-esogbu. Edith, kedu ife na-esogbu gị? Arụ mmadụ ọdịgokwa njọ ọzọ. Kedu ihe kpatara na ị chọrọ ịgwa anyị okwu? Ya. Nwe ibe mkpa mgbe. Ebe ọ meziri nke nwe ekwu okwu na a na-ajụzụkwu gị ajụjụ ide ekwu okwu. Onye isi abịagokwa ebe achọ ọgwụ ugboro na-abụọ. Nsị alị asịsị ya na ije bụ ozi. Achọrọ m igwe ya na ịbịa bụ ọrụ. Ya ka ịgbadokwa anya jefu ya. Ebukwa na iru godoro otu ọnụ ala tolu iru ebe ahụ wee banye ebe a.
Kaya pata no chori wa. Mami. O ka bien ni anya ni ru. Mana chelo. Di mama digi. Ayo tu wale. He, ojugo maka. He, na mediti ni isi anyị na. Onye isi to anyị ime. Edit. Ime. Onye go onye isi to anyị ime ma. Hey. Ojugo. Na de kona gi bu. Na ke mwe ilo wana. Ono olo. Imari na agari. Na mara kwa amara kwa. Nwa agbọghọ Vero isi bugo onwe gị o masịrị m ụra fancha bụ ọlụ aka gị o ịma na asịrị adịghị mma ịmakwa na ụra adịghị mma isigidekwa isi budi onwe gị o. Nwada ogene bụ mkpa gị mba ebezina gwa m ihe bụ mkpa gị arụ na aya mama gị obidokwa ọzọ Mana m ihe ọ Onyeisi onye chọrọ ịnụ m si na ya dị anụzi. Ọ dị mma ka ịkwana ihe o ji esi na ọ chọghị ịnụ gị hichaa anya gị nke ọma ka ịkwana ihe o ji esi na ọ chọghị ịnụ gị. Onyeisi ọ sị na mụ na gị na-edina. Isi na ọ sị gịnị na mụ na gị na-eme gịnị kedu onye o ji wee gbuo ya onye gwara ya gbuo ya o kwuo na alụ mana ọ sị na onye gwa ya ma ihe ọ na-ekwu. Ọ dị mma o nwekwo nsogbu na-enweghị ọgwụ ka m gwara eziokwu ị ga-akpọta nwa ya n'ụlọ ọrụ ya ka mụ na ya tụkwuru anyị kpaa nkata aka nwoke na nwoke biko Si gị m chọrọ ịhụ ya na m ga-afụ na ya ka e wee kpaa ya nke ọma. Ọ ga-ebu abịa, ọ chọrọ iji anya fụ m. Ọ dị mma ihe o gosizi na mụ na ya m ga-ejekwuzi ya ka anyị kpaa ya nke ọma. Olee ka na-ebe oge ọ dị mma ị ga-edere m ya n'akwụkwọ biko dotekwa tinyekwa akara ekwentị ya n'akwụkwọ ahụ ọ ga-adị ma hichaa anya ezigbo nwa hichaa anya nke ọma Chineke ga-ewere ọnọdụ n'ihe niile. Ọ bụ eziokwu na agagharị n'obodo a na-eji afa mama shashi. Ekene, kekwa ifo. Ọmụ gị na-ajụ. Anụ m ị na-agagharị n'obodo a na-agwa ndị mmadụ na mama ji ọgwụ na-atinye na akara ọ na-eghe. Ọ bụ eziokwu. Ọ fịagokwanụ. Ekene ka otu na mụnwa na-agba asị na nne gị ji ọgwụ eghe akara. Mechie ọnụ. Ndị ahụ na-asha ashịrị ya bịa gwa mama m. Iche mama anụ ya. Iche mama anụ ya. Bịa. Ekene kparịkwa onwe gị. Kpalie nnọọ onwe gị. Ka m gwakwa gị. Mụ na gị awa ọgbọ. Ọgwọ taa. Ọ bụrụkwa maka na mụ na gị n'ofu ogbe. Ya ga ifuzi m n'ụzọ kwụsị na-ajụ elu m nka ajụjụ. Gbalikwa onwe gị kịta ị na-anụ ya. Gbalikwa onwe irekwute njọ ebelisi wee tọgbọ mma gị onye asịrị jidekwa ire gị aka biko maazị o nwere ka mụ na gị si wee otugo na mba onweghị mana mụ na anyị kwuru n'ekwentị ọ gị nwa bụ onye isi ụlọ ọrụ edit ha gwa mụ n'ekwentị na ịchọ ka mụ na gị ọmụnwa biko achọrọ m ka inye m obere ohere ka mụ na anyị kpaa nkata dị oke mkpa chekwa ka m gwa gị enweghị m ohere ọbụla mụ na mmadụ ọbụla ịkpa nkata
enweghị m ohere otu ị na-eme m anya ugbu a mụ na mmadụ nwere agba ana m achọ ịpụ kịta ka m gaa hụ onye a ya achọrọ m ka isi na be m biko si na be m pụọ kịta. Pọl biko ihe m na-arịọ ka inye m nke ohere ka mụ na ya kpaa nkata dị mkpa. Nkata gbasatara mụ na gị ọ ga-adịkwara na mụ na gị na mma ma ịkpacha. Kedu ihe ị na-achọ ịgwa m? Kedu ihe ị na-achọ ịgwa m? Ihe ị na-achọ ịgwa m kịta ọ na-ekwụsị gị idina nwaanyị m na-achọ ịnụ ọrụ? Pọl biko wetuke n'obi gị naanị ka anyị were ezi amamihe dị mkpa wee soo okwu a. Agwa gị na m enwere ohere mụ na mmadụ ọbụla ịkpa nkata ma chekwa kedu ka isi wee mara ụzọ be m maka na ama ngwa oge mụ na gị na-akpa n'ekwentị na agwarọ m gị ebe m bi. Ọ kwa etu ahụ m si wee nweta akara ekwentị gị nwekwa etu ọzọ. Ya nwaanyị na akara ekwentị m ma gwakwa gị ebe m bi. Pọl m ga-agwụkwana nke bụ eziokwu ọnya nyere m ya. Na nke bụ eziokwu bụ n'ihe agụgọ otu anyị na-esi wee nwe agụgọ n'ihe agwa gị kịta otu aka ị na-esikwa wee nwe agụgọ ọbụla na ị na-edina nwaanyị chọrọ ịnụ anụ. Eme ha ọnụ ihe anyị na-ebo m ebubo nwekwana ka m ga-esi mee n'ihi na mụ bụ nwa Chineke azụchara nke ọma nke ka nke bụ na m mụtakwara ụmụaka. O nweghịkwana mgbe m ga-eji kpaa agwa ga-eme ka mụ na nwunye m ghara inwe ezi ntụkwasị obi n'ebe anyị nọ site n'ibigharị aka na ịpịtọgharị aka. Ana m eme otu a. Edith bụ ezi onye ọlụ m. Ahụrụ m n'anya nke ukwuu maka na ọ na-alụsi ọrụ ike karịchaa ndị ọzọ. Ihe mekwara mụ na ya ji wee kpaa nkata dị ka o nweziri ihe dị njọ n'ime ya bụ na mgbe ọ na-agwa m na arụ adụrụ mama ya arụ a na-emesi mama ya ike ka m gwazi anyị nke bụ eziokwu. Ọ bụrụ na m meriri ihe gbasara ebubo a na-ebo m agaghị m abịa n'ebe a na m abịa ebe anyị ịchọ gịnị ka m gwakwa gị Edith bụ nwata kwesịrị ntụkwasị obi. Achọghị m ka ị hapụ ya. Onye ọbụla kparịrị asịrị na-achọ ka o tisaa adịm na mma gị na Edith. N'ihe na-ekwu gị chee echiche banyere nke ọma. Jekwa kpọghachite Edith ka gị na-adịkwa na mma etu gị na-asị dịrị na mbụ. Ọ bụrụ na ị chọrọ ka mụ na ịkpa nkata ọzọ kpọọ m n'ekwentị m n'ihi na mma na akara ekwentị m ka dị na ekwentị gị. Eji m ohere a na-ekele ya maka ohere ọma inye m ka mụ na ịkpa nkata gbasara esemokwu adapụtara n'etiti mụ na gị. Chineke gọzie gị. Ọkwa dị onye na-enyo isi ya na-apụta n'ụọ irekwute njọ ebelisi wee tọgbọ ya ekene nwere obi wee megide gị otu a maka isigide isitosi onwe gị. Ọkwa dị onye na-enyo isi ya na-apụta dị enye n'onwe gị nsogbu aga m eje ga afụ nne ya gị onye asịrị jide dị ire gị aka maka isigidekwa isigbu onwe gị nwa agbọghọ isigbugo onwe gị masịrị m ụgha fancha bụ ọlụ aka gị ịma na asịrị adịghị mma ịma na ụgha adịghịkwa mma isigide isi tọsi onwe gị
Keki me. Adịm mma. Kezi edit ọbịa bụ ọrụ. Ọ bịagokwa mana ọ nọ n'ụlọ ọrụ onyeisi anyị. Nke o ji ụtụtụ wee banyego gbakwuru onye isi. Ndị a ga-egbukwa onwe ha na mgbochasị. Afanyele m n'ụgbọ. Onye isi anyị si na gị bafia mgbe ọbụla ejibịa ọ jikwa eze gị ugboro abụọ. Ndị efe kịta nke ụtụtụ nnukwu isi na-ebiti ọsị ndị efe kịta na afọ nke ọsị ndị efe kedu ife ị nọ n'ụlọ eme kịta ịkwesị ịnọ n'ụlọ ọrụ? ọkọtọ karị anyịkwanụ ma abịa n'ọrụ izu ụka na-abụ. Abịa n'ọrụ izu ụka na-abụ ọ gịnị ime? Ọ gịnị ka ime? Nkwana ihe mme nne n'ọkwa n'okwu nkwukwala ya na otu ha si wee nwọta ya. Hey, Veronica igbu emu. Enwere ogodo m ife m ga-agwa ya ka nsisi godo nri abalị. Ebe ka ịba n'ụlọ. Ma gị onye asịrị jidekwa ire gị aka maka isigide isi tọsi onwe gị ọkwa dị. Kee ife na-ete ya? Mba. Nke a amaka. Ete gị ka ọ ya amakarị ịma na ị na-acha ụcha. Nne daalụkwa. Ndewo nne. Ị maka nnọọ. Oge ị ga-abụ isi ahụ ọfụma. Ite ya obere mmanụ. Ịnụgo? Nsogbu adịrọ. Mee ya nnọọ ọfụma. Ọ dị mma. Onye chọọ bụ ụlọ ya na nke mụ anọ m ọfụma gaa ka ngụ nwa m ekwu. Ekelega m Chukwu. Ama m na ịbịa ime isi. Mba nwanne m ọ bụrụkwa n'isi ka m bịala ime. O nwee ife dị m ezigbo mkpa m ji chọọ ife. Ọ bụrụkwa nnọọ ugbu a m chọọ ịpụ apụ. Ọ mụ maka ị na-alarụzi sola. Arụ dị na m, ana m atụ ike. Ana m echekwa n'echiche ịma na okpogo oge pere iji wee kwụsị ọrụ, mana onwe ka ọ dị na ị ga na-anọzi n'ụlọ maka ha sị na obi nọ nkịtị bụ ụlọ ọrụ ekwensu. Nwa sị ka mgbagakwa na ike ije gaa mụọ ọrụ. Fiogwanu dada ka mụzikwa ọrụ ka ụdị ọrụ ma amụzi. Achọrọ m ka mkpọga ka ije gaa mụọ otu esi edozi isi. Osukwakwa ọzọ dada ka ezi ụdị ikwu na-ekwu ihe ka ebe na-edozikwa isi. Ọ dị mma ka nwata nwaanyị nwa aka ọrụ. Onye nwekwa n'ebe na-edozi isi a bụ ezigbo ọyị m. Dada nwekwa ka okwu adị ka okwu adị. Kedu ka nwa chacha abụọ dị ka m
si na nnekwute ụlọ ọrụ niile na-alụ ọrụ pụta esi jebezi ebe a na-edozi isi kedu nke na-aza n'ọnwụkwọ ka ọ dị nwaanyị nwe ebe na-edozi isi a bụ nnukwu nwaanyị o nwere ọmalịcha ụlọ nwaanyị nke gosi na ọ bụ nnukwu nwaanyị ịmara na ije ebe a ịmụtasịa ka esi edozi isi jee na-edozisi ndị mmadụ isi a na-akwụgasị ya ugwu enwe na-enyere onwe ya aka mana iwe Spanish na ịma anụ n'ebe na-edozi isi iwere aka chọtala onwe ya ebe ị ga-arụ maka na ịma anọ ọbịa m nọdụ nkịtị nọdụ na-eliso nri na-alarụso ụla na-ebu ibụrọ ka ịra chezikwa anya eche totalụ ka m gafere maka nna anyị ukwu mekata bịa o mekata emekata fụ ofu mkpụrụ inyu o mekata iwe ga-ewe ya obi adịghị ama o nke a okwu nke a ozialụ gịnị anyị nga ụmụazị ya bụ na mma amazi aza ihe agwa gị na m azachasị gị ọfụma unu ka na-akọ ili azachasịgo m ya biko nkwana onye nke a dobika mesichasị ebe niile mesi ife niile ga-eme na otu a ị ga-abachiri akwa ị ga-eficha isi ibe ihe samia asama kwụchasa ya ekwucha ọfụma gbaa ya n'anwụ chegolu ka njụ ọnwụ ya bụ na tupu ụtụtụ unu bịara ọrụ unu n'ọlụcha zegachie ka mụ nwa wụzi vere oje na-eme gịnị na-alụzi unu ọrụ gee ntị ọfụma ịbụ onye ọfụ ịbụ onye ọfụ anyị nwa bụ ndị oche ga na-agwa gị ihe ị ga-eme inugo ya bụ na rukpuluroba fichaba ebe niile ịnanụ bịa chela bụrụ odibo unu ka njike n'unu ama ndị ọrụ biko ọ gwala otu aka unu si eme n'ụlọ ọrụ a ya bụ na ebe nna nsi bịa kakwa mma ke ụdị odibo mma bịa gbalụ unu ebe a biko kwa sịrị adị agbalụ mmadụ odibo nke a kwa gịnị ọ bụrụ na ọrụ isi ka mma onwe egwu kpọọ gị bịara ebe a nwa chaka chọrọ ọbịa ebe a mesụrụ anyị n'ebe ọrụ ọ bụrụ ọdịkwara mma na-acha ebe isi ayọrọ gị ayọ nne m kpọọ nne taa mechie ọnụ nne gị ka nwa gị ike ọrụ adịghị ọ ya adịsị mma oge gị na Joy ga-akụziri ive ọ ya eme na Vero ọ ya adịsị mma ị ya amụta ka esi eme ndị na-akwụnyere anyị ego a ka obi dịfa mma akụkọ na-egwu dịkwa ndị akụkọ bese ha chere m na ọmụwa onye ọbịalaọfụ na ndị ọbịalaọfụ adịghị alụ ọrụ ọ ndị unu nwa ndị ichie ezeghachi na ke ihe a na-eme n'aka gị mgbe onye isi bata ke ihe ọ na-eme n'aka gị akụkọ na-egwu ndị akụkọ bese ka m gwakwa unu kpalikwa na onwe unu mgbe ọbụla unu bịara ọrụ onye ọbụla ya ewere ngwa ọrụ rụwa ọrụ gị nwee ịza ụlọ gị nwee ficha maka unu mekata zi wee mụ gị osi ebe taa
Veronica, ebe ka isi bute ego niile? Dada, ịma na ego niile wee ego nwachi akpa ndị na-abịa edozi isi na-edozi mbọ ndị niile na-abịa n'ụlọ anyị na-enye anyị si anyị nwere machi akpa. Ha ncha niile dada, ha ncha. Ọtụ gị n'anya, ya tụkwanụ gị anya o, ya tụna gị. Ịma na ọ ka m bidoro ọnụ ya ka m maara na ndị otu anyị ndị lụwago ụnụ ya ụdị ego ha na-ebuba. Ego karị. Ha, ụdị ego a na-abatakwa. Ọma mmekwu izu ụka na-abụ na-enwezi ọkọta ego karịa ụdị ego ha na-akwụkwọ m na anya bụ ụlọ ọrụ nna alụbụ karịa nwa onye isi m si ka maazịkwa ife oyi nwaanyị bụ Grace ji wee nwee ike ịlụtala onwe ya ọnwalịcha ụlọ anyị ya na ezigbo ụgbọ anyị ọlụ ebe a na-eme isi amakakwa o imekwa na mamara na ụdị ego a dị n'ebe a dada mana ọkịta ka ihe niile a na-eme ka m bịa na-echesi ihe akwa na aka ọlụ Chukwu mana Chukwu tinye aka na ndụ mmadụ anyị adịghị agbata ụmụ ike ọlụ Chukwu mere ihe a onye isi anyị na ụlọ ọrụ nke nna nna wee sị m jee zuo ike mụnwa adịghị anachizikwa azụ n'ebe ahụ ọzọ mma anachizikwa ebe ego dị ka nke pụta na mụnwa ama nnachi yazie azụ ọsọ onye isi ọlụ anyị si m jee zuo ike ọ sị anya bịazi ya sị na o mee ezuzu na ọ sị anya bịa na-ayọ biko o befụta ọbara ọ sị anya kọwa bese dada o nwere ebe m na-eje ife na-ekwu ife owuhọrọ ya anya o dolu m anya o ọnwa anya fụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-arụ agwụ dada biko ebe ego dị ka mụnwa ga-anọ ihe nnọ ebe a bụ nnọchi dada mụnwa adịghị ejesikwa ọ dị mma nnọọ biko onwe ihe a ga-emere gị onye isi gị ọnụ ya? Mba, ọ nọrọ ya, ọ pụgo. Na ọ gwara gị ebe ọ jere? Ọ gwa akwa m o. Ọwụsịkwa ha na-enwetara ya n'ekwentị ma ọ na ga-abịa chinyere n'efife gbanwe ọ ga-anata gị. Nsogbu adịrọ. Ke maka Oge na Joy ọ na ha bịara ọrụ taa? Nna anyị kụzikwara Joy ozi na o dere ya ozi mana Oge taa ọ mbọsị ezuru ike. Nsogbu adịrọ. Ịgwasị m afa gị na-apụzi onye jụzi ya ma onye bịa ka ihe ma agwakwana ya. Esogbu n'onwe gị nne. Ife ga-eme bụ na m ga-akpọ ya n'ekwentị ma ọ nachiete ka isi kwuo. Ọ wee bụziala ịgwa m afa gị. Ihe n'onwe gị nsogbu ka ọ dị. Nke ndị na-ekwu isi taa agbafuo ọta ka afọ ori ọ na-ajụkwana ya afịa ọ na-eme ngala dee na ya kịta anụ ọbụrụ ndị oji ụtụ eji ego enweghị aka na akpa echefụta aja shishi mana onye ebe ahụ onye isi anyị ziri m nje gbata ụgwọ na nwaanyị Dias na nwaanyị ije na ọtụ a o jere ife na ọtụ a oke nwere si ya mmeso ọ dịrị achụ ọgụ ọchịkọ ya maka na aka aja aja ọkọ ndị be ese nne hapụwa okwu mmekwa ije chigharị na mgbede ma ọ na ya anata ya nyawa ego oke wụsịrị m ebe ahụ onwe ndị afịa bere ebe nne onye afọ ọkwa na ndị afịa taa ahụ nwa otu nwa okorobịa bịa tata okorobịa na-ajụ ya afịa ọkwekwa agwamafọ ọ jụkwa ese gị ese mụnwa na onye ọ na-ajụ ese ewu nne anyị tụkwana ya afịa ọ ya ga onye nata ka mmadụ o kwere agwa m kedu ka nne anyị ukwu ga-esi n'ahịa ya bụ nwata okorobịa nwa maka onye na-ebu n'isi afọkwana ka ọ na-eme ngala ka ọ bata ebe velo nkwa kpa avụ ma jadụ ukwu ya nne m mmanụ ata m okwu nke akwụkwọ gị nga mmadụ bịara ebe a ajụ ese nna ya ukwu ihe anyị obi ga-ezi gbajibe gị na ya nwere ife nye na ya nwere ya na-enwe mmekọ
na-asịkwa asịrị ya na-asịkwa na mfe o ị na-asị na mfe kile ala aka kile ala bujegu ụlọ nga ofu mbọsị ile ala ata ofu mbọsị iche izukwu ya o